ọkwa anụ dịka esi wee kọwa efele adịghọ mgbe gịnị mgbe ochie ọkwa dịsi ọkwa anụ ka ọ gaba agwọcha isi efi eme gịnị etinyelụ nna anyị wee mee gịnị wee taa ya. Nke a bụkwa na efele wooden plate ka akpọrọ ya anyị ji eri nri mgbe gịnị mgbe ochie. Nke ri bụ nke ụmụntakịrị, nke a uke papa etinyere ya ofe etinyere ya gịnị nri akpụ maọbụ nri ede dịka a na-akọwa mgbe ochie. Kedu ihe nke na-arụ? Nke a bụ nke ụmụntakịrị eji etinyere fa nri wet. Nke a bụ efere ụmụntakịrị, nke a bụ nke okenye etinyere nwatakịrị ofe etinyere ya gịnị akpụ maọbụ nri ede. Nke a bụ ngazi ha ji eri gịnị osikapa mgbe gịnị mgbe ochie. Seshọn anyị nọ kịta ihe anyị na-akpọ metal teknọlọji. Metal teknọlọji bụ ihe ndị be anyị ji aka anyị na-eme gịnị na-emepụta na-abụrụzi nọ ndị ọcha na-eme gịnị na-ebudatara anyị. Ị na-anya ife dị ebe a ịfụ na njiri eji apacha ọyịrị nya mmanụ dị ebe a. Ọ ya ka eji apachapụta mmanụ. Asụcha akwụ na njiri ewere ehunye ebe a wee mee gịnị wee pachapụta mmanụ. Denụ nke anụwa bụ trap ọnya eji amata gịnị anụ. Anyị nwere nke obere nwee nke nnukwu. Ọ ya ka eji